Echigo Dr. Chika Francis J. Bosah echichi Omeka Enyi Amichi site n'aka onye eze ọdịnala obodo ahụ bụ igwe Dr. Barrister Alphonsus Ezeoke. Ya bụ echichi echiri ya bụ Maazị Bosah ma bụrụkwanụ onye Doctor of Psychology ji obodo ebe wee mere ọnọdụ bụ nke echiri na mmemme agba nke asatọ nke Ọfala Igwe Ezeoke. Onye nta akụkọ ya bụ Joseph Egbeọcha wetara akụkọ a n'uju. Ka a na-echi Dr. Bosah Omeka Enyi Amichi, igwe Dr. Barrister Ezeoke kenere ya nakwa ndị nke ọzọ maka mbọ ha gbara n'obodo ahụ wee kwuo na ihe ọma ga-abanye na ya bụ obodo. Onye ọchịnchere oge nke Nnewi South Honorable Ikenna Aniagbọsọ, onye nke sikwa Amichi, onye nke nwekwara aṅụrị, kenere Gọvanọ Chukwuma Soludo maka iweta obodo dị mma ebe a ga-anọ nwee mmemme. N'aka nke ya, onye Tradition Council nke Amichi nakwa onye na-represent Amichi Ward 1 Chief Ọnwania Chikwendụ kwuru na naanị ụmụ nwoke na ụmụ nwaanyị bụ ndị enyochapụtagoro ka ndị kwesịrị ekwesị bụ ndị a na-echi ya bụ echichi. Onye chairman nke Ọfala Planning Committee Maazị Ezekiel Chukwuemeka gosipụtara nkwenye ya na ya bụ echichi bụ nke ga-akwado obodo ahụ. Enyi nke Omeka Enyi Amichi, onye nke bụ Ann Obot, kwuru na Dr. Bosah bụ onye na-etinye uchu n'ihe ọbụla ọ na-eme, ka ọ na-ekene igwe Ezeoke nakwa ndị obodo ahụ maka echichi echiri ya. Dr. Chika Francis J. Bosah kwuru na dịka onye na-egosipụta omenala Igbo, obi tọrọ ya ụtọ nke nnukwu etu esi chi ya bụ echichi dị ka ọ na-agba egwu ufie. Dr. Bosah bụrụ ekene na ụkpa bugere eze ọdịnala, mmọnwụ gbakwara na ya bụ mmemme ewee gosipụtachakwa ihe omenala ndị ọzọ n'ebe ahụ.